Onwelo. Onwa. Chamegona. Orumiri nele mmadụ onyo. Ni ebuchia. Umunne kene munu. Yeah. Umunne kene munu. Yeah. Umunne kene zo munu. Abuchia. Asị ka akwụrụ ọtọ kokwu wee isi. Ọkwụnụ sọ m chiba. Gaba n'ụjọ adịrị asị nkiri. Ịma na onye nna ya zụrụ ochi. Ndị banyere daalụ. Mana the era of tyranny is over. Thank God for that. Ka m gụpụtara unu miniti ihe mere anyị ya mere na ụbọchị gara aga. Unu mana men of dignity in diaspora ndị n'obodo Igbo nyere anyị sum of 3 million naira. Wesa anyị ikiri ya. Agụ nkwọ na-achị anyị. Wee si na fon anyị. Wee pụta echi ya wee too onwe ya bandage kapọtị. I believe on that thing. Ọnwa ifekwara ife anwa. I believe on ya. Other than that, minor plan work. God have mercy upon So dịka m si ekwu onye ohi wee too onwe ya bandage na ahụ kapọtị. Wee sị anyị na ndị ochi buru 3 million anyị. Wee rapụrụ ya ndụ ya. Mgbe eje tikuru onowu mkpu. So onowu na ncha na-eme anyị. N'aka ji anyị. Onowu wee bekue wee binyekwa m akwụkwọ. Akwụkwọ anụ ọsọ n'oji 3,000 na ebuna. Ebutere m n'efu. Ọnwa ịnọkwa be yi. Ọnwa ịnọkwa ya. Nke kasị bịa onowu wee nye anyị 1 million naira cash. Ka anyị wee bido. We are happy. Abuchia. Is no no who there 1 million. 1 million naira. Onyela anyị. Onyela m n'onyela anyị. Ọnwa na ya. Asịrị agba m na mmedu na-edu. Onye nduka ebo. Duba anyị. Onye nduka ebo. Ọ bụrụ na ma ọgwụ onye a na-anụ na ụmụnna. Ana m anụ ọgụ. Ọnwa. Adị m ala kito mmadụ mana m eti ya. Ana m anụ ọgụ kpata ali. Ọnwa. Ya anyị na-anụsi ọgụ Ana m ife. ebu aya zuru. Hoha, ọnwa na anụ ọgụ. Maka ọgwụ onye anụgo ụmụnna. Ọnwa mme ị ga-ewere 300,000 n'ime ga. Ajere mo jugo ọzọ. Kaya jide. Kaya jide. Ajere mo jugo agwalọ ngị. America ịnọ n'ugwu Hausa na-eri duo ma ha na ya na-akọ. Ọnwa ghọtara na. Ni anyị sinsi ma nsogbu adịrọ ama arapịa. Mba aya. Ihe were 150,000. Ọ bụrụ taba olokpọ. Nke anụ nwa na-agba ọsọ ka onye ohi na-achọ achọ steady. Ọ na-abịa dị meeting. Ọ bụrụ na m na-agba ọsọ, I'm fighting for my life. Ka anyị kwuo onye 150. Ka njide 300 olulu m. Ọgba Chineke na-eme. Abuchia. Ndị enyi 150 ike ụkwụ. Kedebe Chineke dị anyị n'aka na lụ. Mba, you try. Inyekwa akara ogeri a 150 nye 150. Ọ ga-abụ na maka Ụnụ ya nụkwa ọgụ. Awụsị na-ekele eri. Ọ bụ na koyeli. Ọ bụ maka ya. I don't like it. Ndị be anyị kọmputa wee gaba. Ife ya dị mma. Amen. Mana Ife na gụnụ. okay. Ife ya dị mma. Dapụ maka ndị nle gị anyị. Ka anyị na-ejikọ. Onye adịnatara onye ọbụla ji ego n'ụmụnna na mma. Otu a ka ọ dị. Onye adịnatara onye ọbụla ji ego ụmụnna na mma. Ọ ya body money. Ọ dị n'ọgbọ. Ọ ya agbụ ya. Onye ọbụla ji ego ụmụnna. Unu ya ama na mmadụ na-eje nga na ụmụnna. Ụmụnne ekene m unu. Ya. Ụmụnne ekene m unu. Ya. Ka nkwụ ọtọ gokwu nkwụ ọtọ. Ọ dị mma. Abuchia. Ọnwa ị na-eti. Ma anya wọlọ. America. Odogwu. America. Abuchia ya jide. Nwoke anyị. Na na-ejide. Orumiri nele mmadụ onyo nwunyu anya. Onke ije kwudo obi ife. God have mercy. Ọkwa ebe m nọ n'ọdụ ọnụ ka asị gbata mkpọba America na fon. Si ana m anwakwa nke asị na-eme more life. Ka ife mee ife ka gịnị na-eme? Ụbọchị anyị gbasara meeting dadị gbasara meeting. Isi na eru gate ya dị m ebe. Ọ dị nnọọ ka ụmụ ọkụ iyi. Ncha mekwenu. Nna, ịmakwa na ọnwa bụ ife kpọrọ m. Nche n'obere ife. Before 30 minutes. Ụkwụ mmadụ m ka onye awụ mmiri ọkụ n'ọkpa. Aka ndị ilu abata gaba. Obodo anụnwa adịkwago egwu. Onye ọ na-eselụ gịnị ya? Biko. Onwekwa nọkwa ịcha nọ. Chere ka m bịa o. Eweniwe m. Kedu
o nwere onye gị na ha kọrọ ọnụ n'abalị onwe nwaanyị ijekwu onwe nwaanyị iji edakpo onwelo You are a criminal. ọnwa chamegwara efi na eziokwu ọ ka ndị na nke ka afịa debụta ya asị na mụ na na nke ọ dị mee ya ọnụdị ego orugboru ọzọ meghị ibe akwa ọfụfụ ọ na-eme lukuluku ibe abụ n'oke ure na nke abụ oke ya ọbụkọ nwunye ya abụkọ ure ọ na-enwe oke ihe abụkọ ure ọ na-enwe oke nna ọ na-acha gị ọkụ n'obi bịa n'obi gị na-ekpọ anya ebe ọkpa ebe ị mara mgbe m na-achị ụlọ dịka ma na-achị nkiri ọ mbọsị m nọ na-echi nnukwu mgbe m tiri pasentị atọ nda ọ bụrụ na mụ na mmadụ na-atụ m ụjọ karịbụ enwe anwụ ọnwa anyị nọkwa beghị ka m na-agwa na etu anyị na-achị ya kịta ọchịchị dịkwa anyị mma ị na-achị ya eji anya usi akọ na gị gba ya dị nkiri gị ọ bụrụ ya obi dị mma ana m ejide akwụkwọ ana m achị unu jide akwụkwọ njem gịnị ịma na madụrụ aga m ekwu okwu ọfụma na pọblik Amerịka kwa a ka si n'ugwu wee bata onwe ebe mmanụ biko onye ọchịchị ha chịa Ezigbo ndị anyị ma mgbomgbo onye chi nwere eze na mmadụ ike bakwa n'aka efi ọzọ ọnwa ihe chere m ana m ete ka ndị mmadụ ma onye a na-etere edo n'ọkpa ka mama nna ndo m kedu ibe m na-emekwa ka mụ a na-abịa kwuo nke m onwe na-ebe mma abịagasị ka m je weta ọgwụ jiri nwayọ jie itu ume nwoke ya itu be fine ọ bụrụ na aghọta everything will pass away ọ ya adịghị mma jie itu ume nwoke ya ọkwụ